Welcome back to Pop Info. My people, they say that Igbos that in Rivers State have called Ohanaeze Igbos in Southeast that there is their own turn to become Ohanaeze president. That we are talking of rejoining or for them to rejoin their brothers in Southeast. They have to also participate in what Ohanaeze is doing. So he said for years they have been agitating for them being the Ohanaeze president. That is their own turn, and which no one should take away from them. My people, you see, when you see these people gathered in social media ranting, talking nonsense, don't mind them. Most of them have not even reached home for decades. So you don't listen to those people. This is the people you have. The voice of the ancestors. Ndị Igbo nwere ọkwa nchọrọ ime ka unu mara, o nwere ihe dị mkpa na-achọ ime n'ala Igbo ga-emebiri anyị ihe. A sị na ọmụmụ egwu mgbu ma dịrị na ya nkọ. Na ekwesịrị ị na-achụ ewu ojii tupu chi ejie, maka na emeghị ya na chi ejiri. Na ekwesịrị iwepụ aka enwe n'ofe tupu aka enwe aha aghọọ mmadụ. Ndị Igbo ruone oge a ga-ewepụta Ohanaeze president. Ndị obodo ọzọ, other states achịchana, Imo steeti chia. I nwee one or two problems enwere PGs si n'Imo steeti. Chineke m na-akpọ ha n'udo. May their soul rest in peace. Mana ihe nji bịa tata wụ maka ihe na-achọ imebi n'ahụ anyị. Ịma na Imo ọchịcha na Rivers steeti kwesịrị iwepụta onye Ohanaeze president. Anyị akpọọ n'oku mee interview mmadụ isii from Rivers State. N'ime mmadụ isii ahụ enwere mmadụ atọ obi kara aka ga-apụta asị ndị Igbo kwụrụ wee run for the position of Ohanaeze president. Mana anyị na ha anọ na o nwere ndị na-akpa nkata ihe ọjọọ ka e were mee elongate Ohanaeze presidency from Imo State ma ọ ka ewepụta caretaker committee. Ihe a wụ ihe na-emebi ihe n'ala Igbo. Ebe a ga-apụta kama a ga-eme ihe ka ọ dị ka esi mee ya, ka ọ dị ka esi kwuo. Nwanne na nwanne nọrọ a na-akpa nkata ka ọ dị ka otu ahụ esi kwuo ya. Ndị a apụtana na-akpa nkata ihe ọjọọ. Anyị na-agwa ndị na-achọ ime ụdị ihe a wepụ n'aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ohanaeze presidency na-eje Rivers steeti. Enwere ndị Igbo na Obi Igbo, enwere ndị Igbo na Ikwere, enwere ndị Igbo na Echie, enwere ndị Igbo na Ọgba, enwere ndị Igbo na Ndọnị, enwere ndị Igbo na Ọgba, enwere ndị Igbo na Ọmọkụ. Ọ ngụwara ọnụ ya apụta emechago interview kịta ụnụ na-achọ deny the whole of these our brothers and sisters. Ụnụ ma nọ akari ogori ya na-aza gowon kere ha kenye ha na Rivers State. Ụnụ na-achọ continue with that marginalization ka ewepụ ndebe anyị kwesịrị ewe ndebe. Onweghị onye Igbo ka ibia were Igbo. Igbo nọ na Rivers State, Igbo nọ na Igala, Igbo nọ na Ndọnị, Igbo nọ n'ebe ọwụ na ha nọ ha wụ Igbo. Ọbara dị ha na-ahụ wa abalị Igbo. So nkata ụnụ na-achọ ịkpa marakwa na amarụ n'ọkwa nkata ụdị nkata ụnụ kpara tinyere anyị na nsogbu anyị nọ kịta. Oge Nnamdị Kanụ pụta kpọọ ọnụ Nnamdị Kanụ ka ụnụ na ya nọrọ kpaa nkata akpọọ nke mbụ ọ sị na ụnụ na-achọrọ igbu ya. Emechaa ya kịta kedu ebe anyị nọ n'ala Igbo? Ọkwa n'Igbo nọzi na kwapụ. Ihe a chọrọ ibido kịta unu achọwakwana itinyekwu ya kịta ka o butekwara anyị ezigbote nsogbu ihe a ga-ebute na-abịa n'ihu. Nke Ohanaeze presidency gara aga ọ ka achọburu ije court emechaa Bishọp Obinna ha na ndị ọzọ bata n'ime a ekpe ikpe a onye ọbụla sị ka udochi ya. Kịta unu ebido kwene maka na arụ gbaa afọ ọ dịka omenala. Ndị na-akpa nkata ọnụ na-akpa nekwenụ the consequences ka ọ na-abịa n'ihu. Onweghị onye Igbo kakwa Igbo wuru Igbo. Igbo ọwụna wu Igbo. Arọ na-asị a na arọ ka Igbo. Igbo ọwụna wu Igbo. Onweghị onye ọwụna na-aza aha Igbo onye ọzọ ka wuru Igbo. Igbo abighị na 5 states. Ụmụnne anyị nọ up to Benue ha niile wu Igbo. And kịta ụmụaka anyị pụtara na-eje n'ebe niile Igbo nọ na-akpọkọta ha ka anyị builduo a united front as ụmụnne ka anyị nyụkọ mamịrị ka ọ gba ụfụfụ tupu anyị apụọ anyị na ndị mgbata obi anyị agbawa nkata ka unu na-achọ ịma mmụma
ajụ ihe unu na-achọ ime kịta. Anyị na ha ama ọkpa. The voice of the ancestors are beginning to speak. Ndị na-akpa nkata marakwa na onwe unu. Maka na o dunyere nwata ya jee zụta nnu, adọrọkwana ya mmiri o. O duru nwata ya jee zụta nnu, ya dọkwara ya mmiri. Maka na ihe unu na-achọ ime, nsogbu ọ ga-ebute n'ala Igbo. Oge mmiri ya ga-ezo, ọ ga-amakwa dike, ma mbọba, ma nwoke, ma nwaanyị. Unu na ha achọ ime ihe ga-akọsụrụ anyị ezigbote nsogbu. Ụmụnne anyị marakwana na ndị Igbo bicha na Rivers State a. Marakwana na ndị Igbo bi everywhere. Marakwa na amara na ihe ọwụna unu kotere na unu ga-ejusi unu buru. Maka na ọmụmụ egwu mgbu mma agaghị adịrị ya nkọ. Hapụkwana ndị Rivers State ka ha chọpụta onye ga-achị Ohanaeze. Anyị nwere very potent young men and women n'ebe ahụ. Anyị emego some of them interview. Anyị ghọtara ebe ha si abịa. Hapụnụ ihe bere n'abalị ka ọ were anwụnta. Ihe unu na ha akpa n'Imo steeti ka unu wepụtakwa onye ọzọ. Ọchịchakwa atọ n'Imo steeti ya hand over to ndị ọzọ o kwesịrị ilu. Delta achịana, Imo achịana, Anambra achịana, onye ọwụ na-achịana. O ruo Rivers State kịta unu na-achị iwepụta ihe ọjọọ. Ọmụmụ egbu mgbu mma adịkwara na ya nkọ. Ọ bụchakwa ka ọha n'ọnụ. The voice of the ancestors, Maazị Obi Okoli. Ana m ha ama ọkwa maka na ọ ka m si ekwu tupu ihe ọjọọ eme. Mkpuo ya asị onye ka ọ wụ, nwanyị o ji ekwu. Mana onye na-egeghị ntị ihe mee ya sịkwana na ya anụghị ọkwa. Maka na ya ekwuo ya, hapụnụ ka udo chia n'ala Igbo. Nkata ọnụ na-akpa ọ gaghị awọk. Ya dịkwara ụnụ mma. Ọ gwụchakwa ka ọha Maazị Obi Okoli ojele Igbo ozi. Yeah, my people, I beg make you share this video because I dey see a lot of people where they come for my comment section, come they write, we are fighting for Biafra, we are talking about Alioma, we are talking about Ohanaeze, we are talking about Igbos. You are a fool, you moro. In fact, you will ludo. You're supposed to go inside house, go stay, no come outside, come talk in this struggle. Do you know the reason why Biafra lose that war? If these people did not get some of our brothers across the rivers, do you think they go feel win us? And now they try to make peace with us. You go see a we go come right for me. And talk about Biafra, you are talking about Igbo and Alioma. Thank God they say my work not to block such of people. I don't need you. And I'm not doing this thing to get money. I am doing it to send message out there for my people. Those who will get the message will get the message. So for most of you more where they come write nonsense for my comment section, thank God say they block you come up because I don't need you. I want to build people who have sense. I don't want to build people who don't get sense from my platform. So now I don't hear waiting talk. This is a great message we send. We need to unify with our brothers so that in case of person where fire you come, now those ones will live along the road go tell you where they inside say see people they come more na they ready. But if those people are not with you, you no go know when your enemy go reach your door, come knock hand for you. That's so it be. So I'm going to bring you one video to show you the reason why Nigeria is not one and Nigeria will never be one. You see these people wey build those things where they take fight war. If no other country after the war, they go call all the whole people. The great thing they do, they call them, they go bring the inspiration, the experience, the technology where they take build that thing. The country go use them, get their own greater weapon than to their run they go buy America own, Russia own, China own. I will play the video of waiting the Biafrans build during the war. May you see. And I get what I want to talk for that video. Stay tuned and watch the video. Yeah, we're nke ndị Igbo ji aka ha rụọ wedata ihe onyonyo ga ọ bụrụ na ihe a na-achịkwarịga ya ngwa ma mkpekere iron ma ihe niile ma bọtụl ewere ya kwarịgala ime ya nwanne ebute bịawa ọwụ na akwarịgacha ya mgbomgbo eburu ya dosa ya ba bịa nso eburu ya dosa ya ba ihe na-akụzi maka ya Ogbunigwe bịa ka ịhụ ya zi ya ihe ahụ nke ndị Igbo ji aka ha rụọ weta ya nso zi ha ebe a ọ ndị Igbo ji aka ha rụọ ya ọ bụrụ na eburu ya buse ya ebe a lekwe were adị ebe a
weta ihe onyonyo a weta ya nso weretecha ya o were adị ebe a ka esi amụnye ya ọkụ ngwa bịa ị hụrụ otu ọ dị ọwụla ihe a dị ebe ugbu a zi ha ihe a ka aghọta ebe a na-echi abịa ihe a dị ebe a ọwụla ebusa ya otu a ga mara na ọ dịla njikere ịkpọpụ ngwa bịa mana o nwere otu ihe m nụrụ mgbara m anya mmiri na owu na igwe a na-achịrị ya aja ọ bụrụ na achị ịgbapụ ya weta ihe onyonyo ya ọ bụrụ na achị ịmụ ya ọkụ ebe a gbapụ ya na mmadụ abụọ ndị na-anọ ebe a na ha na-awụ ndị eji chụọ aja maka na ọ bụrụ na agbapụ ya na ụzụ ya na ebube ya na-atụgbu ndị na-ebe a biko ihe m ji na-akọwa ihe awụla otu ihe mere m ji na-eme omenala Igbo bụla bụ na amatara m na ọ bụrụ na onwe otu agha si bịa nọ naanị omenala Igbo wu ebe mgbaba dịrị m ngwa bịa nso isiokwu m n'ụbọchị nke taa bụ ụjọ agha achọrọ iweta ụjọ agha ka ngwugwu gbaka ịtọ ya ka ị mara ihe dị ya n'ime mana ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo soro maka Igbo ka m na-asụ ihe m ji na-asụ Igbo wuru izu ka mma na nneji na a ga-echiri ụlọ mara mma pụọ n'ama otu ihe mere m ji na-eme omenala Igbo wụ maka ụjọ agha maka na o doro m anya na ọ bụla o nwere otu agha si bịa nọ naanị omenala Igbo ga-awe ebe mgbaba dịrị m dịka onye Igbo na ọ bụla naanị omenala Igbo bụ ihe ga-ekpuchiri m dịka onye Igbo ma ọ bụrụ na o nwere otu agha si daa maka ebe m si bịa n'ala Igbo olu okoro o doro m anya na ọ bụ omenala kpuchiri ndị nna nna m 1968 69 70 na-enye dị gị mmiri ịtụfu omenala ebe agha na-eru n'ụwa agha nwekwara ike ịda o kwesịrị ido m anya dịka onye Igbo laa ọ bụkwara na agha ọzọ daa na m tụkịakwa obodo nna m na ọ ga-echekwa m maka ala na-eche mmadụ onye Igbo ma ọ dịghị ihe ọzọ ị ga-elegide anya ma omenala nna gị lekwa agha na-eru n'ụwa ọ gwụla naanị omenala Igbo wee ebe mgbaba dịrị onye Igbo ma ọ bụrụ na o nwere otu o si daa ma ọ dịghị ihe ọzọ ị ga-eji mee omenala Igbo kwere maka agha na-eru n'ụwa ka ị mata onwe gị ka onwe gị doo gị anya biko ụmụ Igbo unu lere ihe ndị nna anyị zicha aka ha rụọ ebe bịawa Call the corner. nke a ndị Russia bịawa ebe zi ha nke a ị hụrụ ngwa agha ahụ ndị Igbo ji aka ha rụọ nke ahụ mgbe a nọ na-arụ ka arụta amụta nka mmadụ ga-anọ n'ime ya na-erugharị bịa nke ahụ mgbe a rụrụ nke a bụ ebe a na-eme ka arụta ya arụtaghị ya nke mbụ nọkwa ihe mere anyị ji na-akọ ihe awụ ọ dị mkpa na ndị Igbo ga-amata onwe ha o nwere ndị anyị o nwere ihe anyị menwuru o nwere ihe mere anyị Igbo ọ dịghị otu anyị ga-esi bụrụ ihe anyị bụ Chineke kere anyị ka anyị bụrụ ma anyị emeghị omenala nna anyị ihe niile Chineke ji gọzie. When a country that is not one, there will never be a unity in that country. Most people do not know the capacity of Biafran armies. People who did not buy weapons to fight, but they build it by themselves, and they are doing some other experiment which did not work. So if Nigeria are wise enough, what they will do after the war, they will go to the Biafra land and tell them, since you people can do this during this period we are having issues, let's make this environment a manufacturing environment. That's a people that can manufacture our own weapon instead of us buying from the Western world. But because of the mentality of the black man and the mentality of the Yoruba and the Hausa, if we empower the Igbo people now, or the Biafrans, they are going to use it against us. But that is a very big lie. How many billion have you people allocated in buying weapons in Nigeria?
So what of that people was manufactured in Nigeria, in Biafra land, and use that money to put in other infrastructures to bring development? But because the country are not one and can never be one, it cannot see all those things. So my people, the Biafrans have to take these things up. I want you people to learn from this Arab. Build undergrounds, dig tunnels, build something that will shock the world inside that place without showing it on social media, without ranting, without making noise. When the time comes, you show your power. This is how they know the great people. Not this one, we will come, we'll shoot, boy, we'll come outside, we'll shout, now we no be them, now we no be them, now we no be them. My people, may we wise up. Now message why I carry come. Person will hear my voice, may no kill me, but to take my advice.